ana m anabata gị na agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe anyị na-anwapụta ike nke Chineke dịka a wụsara n'ọgbakọ nke gara aga. Biko n'ụbọchị taa anyị na-aghọta maka ike nke Chineke na onye Jizọs Kraịst bụ. Igodo nke ịchị isi bụ obi nke wara awa, obi dị ọcha. Ịchị isi a bụ nke na-ewetara anyị mmeri nke zuru oke. Ọ na-eme ka anyị nwere onwe na mmehie, nwere onwe na nsogbu nke ụwa. Obi nke dị ọcha na-enye anyị nwere onwe nke zuru oke, nye anyị mmeri nke zuru oke na ndụ a. Akwụkwọ nsọ n'onwe ya na-akọwakwa maka ọdịdị nke Jizọs Kraịst, ọdịdị nke Chineke. Biko dịka anyị na-ekwukwa, anọkwa m ebe a ịgwa gị mee ka ị mara nọ maka okwu nke Chineke. Ya mere biko ṅaa ntị dịka onye ọzọ atụ Kumuyi na-abịa idu anyị, na-eduba anyị, na-ehi anyị ụzọ nke anyị ga-esi onwe mmeri a na nwere onwe na ịchị isi nke anyị chọsiri ike na ndụ a. Aịzaya isi 26 amaokwu nke 13. Onye nwe anyị Chineke anyị, ndị bụ ọzọ bụ chi na-abụghị gị abụrụwo ndị na-achị anyị. Lee okwu ahụ o kwuru, lee nkwupụta ahụ. Gị bụ Jehova onye kere anyị, gị bụ Chineke onye bụ chi anyị, onye nwe anyị, onye mgbapụta anyị. Ndị ọzọ na-abụghị chi, na-abụkwana gị, abụrụla ndị nwere ọchịchị isi n'ebe anyị nọ. Chee echiche maka ndụ gị, mee dịka Job kwuru, agaghị m ezo mmehie m n'okpuru onye nwe m Chineke anyị. Ndị ọzọ enweele ọchịchị n'ebe anyị nọ. Mmanya na-aba n'anya achịala ndụ ndị ụfọdụ. Ịkwa iko enwewo ịchị isi n'ebe ndị ụfọdụ. Mmerụ na ịrụ arụ, izu ohi ma na-ezu nke ndị gọọmenti maọbụ nke ndị agbata obi ha. Izu ohi abụrụla nke na-abụ eze nye ndị ụfọdụ. Nye ndị ọzọ ọ bụ anya ukwu bụ nke werewo ịchị isi n'ebe ha nọ. Onye nwe anyị Chineke anyị, ndị ọzọ enwewo ịchị isi n'ebe anyị nọ. Ya bụ ịkwa agụrụ ihe ọjọọ enwewo ịchị isi n'ebe anyị nọ. Ịtụ ashị enwewo ịchị isi n'ebe ha nọ. Ọbụladị ndị na-eme ihe ọjọọ ewerewo ọnọdụ n'ebe ha nọ. Onye nwe anyị bụ Chineke anyị, ọ bụ na anyị na-ekwu eziokwu otu a, ọ bụ na anyị bịakwute onye nwe anyị were obi sara mbara, were obi na-ekwu eziokwu, na-asị na nke a ka anyị maara na ndị ọzọ bụ ndị nwe enwewo anyị, ma anyị chọrọ ịgbanwe, ma anyị chọrọ inwe mgbapụta na nzọpụta. Anyị na-elekwasị anya ka anyị nwee mgbaghara, ma site n'aka gị naanị ka anyị ga-enwe ike ịkpọ aha gị. Ka a bụ ndị ahụ bụ ndị na-arịọ maka mgbanwe nke ndụ, mgbanwe nke obi. Ha chọrọ inwe ịchị isi mbụ ahụ nke Chineke kere Adam na Eve ka ha nwee. N'abalị a ị ga-enwe ịchị isi mbụ ahụ. Olee otu nke a na-esi eme? Ọlụ ndị ozi isi 3, ana m agụ amaokwu 19. Ọlụ ndị ozi isi 3. Chegharịanụ otu a. Ị chọrọ inwe ịchị, ya mere chegharịanụ. Ị chọrọ ndụ ọhụrụ, ya mere chegharịa. Ị chọrọ ịchị isi n'ebe ihe ọjọọ niile nọ na ndụ gị, chegharịanụ ugbu a ka eme ka ị chegharịa. Ka m chetara gị ihe 3 ọzọ. Nke mbụ, ị bụ onye kere maka ịchị isi. Nke abụọ, ị bụ onye mere emerụ nke na-enweghị ịchị isi. Nke atọ, onye mere ka o chegharịa inwezi nwetaghachi ịchị isi gị. N'abalị a ga-enwe ịchị isi n'ebe mmehie nọ. N'abalị a ị ga-enwe ịchị isi n'ebe ọrịa dị. N'abalị a ị ga-enwe ịchị isi n'ebe ihe niile bụ ibu agha nke ekwensu na mmekpa ahụ nke ekwensu, n'aha Jizọs. Nke zuru oke, oge ezu oke,
o zuru oke. Obi anyị bụ ihe dị oke ọnụ ahịa nke anyị ga-enyefechasị Chineke n'aka. Ya mere dịka anyị na-ekwu maka ịchị isi a, ọ bụghị ịnara gị ịchị isi nke gị dịka mmadụ, kama ọ bụ iwere onwe gị, were obi gị nyefee Chineke. Ya na ji na-ekwu na igodo nke eji enwe ịchị isi a bụ obi nke dị ọcha, obi nke dị warawara. Ya mere ṅaa ntị dịka a na-alaghachi n'ozi ọma ka ị wee nata igodo a nke Kraịst na-enye n'ụbọchị taa. Ndị ahụ bụ ndị ga-abịa wee sị onye nwe m abịawo m, abịawo m, onye nwe m abịawo m. Dịka ị na-ekwu ọ sị gị chegharịa, ị chọrọ ịchị isi, ị chọrọ ike, ị chọrọ ka ị bụrụ onye na-enwe ọchị isi, ị chọrọ nwere onwe. Ya mere ọ bụ na nke a bụ ihe na-achọ, chegharịa anụ ma bụrụ onye chigharịrị echigharị, ka mmehie gị niile bụrụkwa nke a ga-ehichapụ. Ọ ga-ewere ihe eji ehichasị ihe, mmiri eji asacha gị, ọ ga-ehichapụ mmehie gị niile, ka ọ ga-abụ ha agaghị abụ nke a ga-echetakwa ọzọ. Ọ bụ ihe ọ na-ele anya na ị ga-eme, ọ bụ ihe ọ na-enwe mmasị ka ị mee, ọ bụ ihe ọ na-atụ atụmatụ ka o mere onye ọbụla nke ga-elekwasị ndụ ha anya. Onye nwe anyị wee na-asị ha, olee ebe ị nọ taa? Ọ bụghịkwa ya Adam, ọ bụ gị ka ọ na-ajụ ajụjụ a. Ya mere chegharịa, ka ị chegharịa, ka mmehie gị niile bụrụ nke a ga-ehichapụ. Ọ ga-eme ya, a sị m na ọ ga-eme ya ugbu a. Nke ahụ bụ ihe mbụ, nke bụ ihe dị ebube nke onye nwe anyị na-achọ ka ị mee. Ọ chọrọ gị ka ị nwee ụdị nke ezi omume ọzọ, ụdị nke ezi omume na ịdị nsọ ọzọ, n'ihi na ọ chọghị ka mmehie dị na ndụ anyị. Ọ chọrọ ka ụdị nke ya bịa n'ime anyị. Ọ chọrọ ka oyiyi ya dị n'ime anyị, ka ọ ga-abụ na ọ ga-abịa n'ime ndụ anyị wee hichapụ mmehie niile. Mgbe oge inwe ume ndụ ahụ ga-esi otu a, si n'ebe onye nwe anyị nọ wee bịa. Amaokwu nke 26 ọ sị, nye gị onwe gị na mbụ ka Chineke, ebe o mere ka ọkpara ya si n'ọnwụ bilie, bụ Jizọs, wee zipụ ya ka ọ gọzie gị site n'ichegharị pụọ na mmehie gị niile, unu niile pụọ na mmehie unu niile. N'abalị a, ọ bụ abalị nke gị. Dịka gị oge na-atụkwasị onye nwe anyị obi, dịka ị na-ekwere na onye nwe anyị, nzọpụta ga-abịa. Dịka ị na-ekwere na onye nwe anyị, ịchị isi ga-abịa n'ime ndụ gị ọzọ n'aha Jizọs. Ihe niile bụ ihe ọjọọ nke nwere ịchị isi na ndụ gị, nke emekpara gị ahụ, ke na-akwagharị gị, kwaba gị ka ime ihe ọjọọ, onye nwe anyị ga-etiji ike nke mmehie pụọ na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ịchị isi nke a bụ okwu nke Chineke wee nye gị. Ọ na-amalite mgbe gị na Jizọs Kraịst nwere mmekọrịta, onye nwụrụ ka o ji wee zọpụta gị. Ọ nọ ebe a ịzọpụta gị. Onye ọzọ atụrụkwuru na-abịa ugbu a inye anyị ohere ọma ahụ nke ga-eme ka anyị nabata Kraịst n'ụbọchị taa. Nna anyị, n'aha Jizọs, na onye nzọpụta anyị na onye nwe anyị, onye nwụrụ n'ihi anyị na Kalvarị, anyị na-abịa na-ekwere nkwa ikwere na onye ọbụla nke ga-abịakwute gị na nchegharị, na ị gaghị achụpụ ya ma ọlị. Ya na-arịọ onye nwe anyị ndị a niile ndị bịaworo, gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wezụga amamikpe, wepụga ihe na-adụ ha ogwu n'obi bụ mmehie ha, ma nye ha ike nke ndụ ọhụrụ n'aha Jizọs. Wezụga amamikpe pụọ na ndụ ha, ma nye ha udo nke obi na mmeri megide ihe ọjọọ ndị dị n'oge gara aga n'aha Jizọs. Imeela onye nwe anyị, imeela onye nwe anyị. Anyị ma na ịzala anyị ekpere ka ha nwee owuwe anya nke nzọpụta gị ugbu a n'aha Jizọs Kraịst,
ka anyị kpere. Welie aka gị ahụ ndị ahụ elu, were aka nke ọzọ bikwasa n'ebe ị nwere nsogbu, ihe ahụ, ọrịa ahụ, ihe mgbu ahụ, ihe ọbụla ọ bụ, ihe niile ga-agbapụ pọnụ arụ gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi na anyị ma na ị pụrụ ime ihe niile, na ihe na-atụ atụmatụ imekwanụ, na ihe ikwere nkwa na ị ga-eme. Anyị na-arịọ onye nwe anyị ka ị metụ ndụ onye ọbụla aka ugbu a n'aha Jizọs. Gosi ike gị, mee ka ichisi gị pụta ihe, mee ka ichisi gị pụta ihe n'ebe ọrịa, n'ebe ekwensu, n'ebe ihe niile bụ ihe ọjọọ niile n'aha Jizọs. Ana m arịọ onye nwe anyị, ebe e nwere ọrịa ka e nwee ọgwụgwọ nsọ, ebe e nwere ihe ọbụla mebiri emebi ka emezie akụkụ niile nke ndụ ha, nke arụ ha ugbu a n'aha Jizọs. Onye nwe, ana m ekpe ekpere ka ekwepụga aka ekwensu pụọ na ndụ onye ọbụla, na arụ onye ọbụla, na ndụ onye ọbụla, na ezinụlọ onye ọbụla n'aha Jizọs. N'ebe a ugbu a, n'ebe redio maọbụ na TV, ebe ọbụla, na ndị na-aṅa ntị n'ekwentị, n'ebe niile mmadụ gbakọrọ, gosi ike gị ma bibie ọlụ niile nke ekwensu. Onye nwe anyị na-arịọ gị, ndị ahụ anya ha kpuru isi, mepee ha ugbu a n'aha Jizọs. Ndị na-adịghị anụ ihe ka ha anụ, na ndị ogbi na-ekwu okwu n'aha Jizọs, na ndị abụ ndị ngwọrọ, ndị nwere mmenwu maọbụ nsogbu ọbụla maọbụ ihe na-egbochi ha ịga ije nke ọma, na onye nwe anyị ka a gwọọ ha n'aha Jizọs. Ana m ekpe maka ihe niile zara aza maọbụ ọrịa kansa, wezụga ya ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Onye nwe, ana m ekpe ekpere na ihe niile bụ nsogbu nke ihe mgbu maọbụ ọrịa, aha ọbụla a kpọrọ ya, ka ha bụrụ ndị ga-egbu ikpere n'aha Jizọs. Ka ihe nwee iche isi ebe niile, ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ọlụ ebube ebe niile nye onye ọbụla. Ana m arịọ n'aka nri, n'aka ịkpa, n'etiti, n'azụ, na ebe niile, mee ka ọ dị ire bụ ọlụ ebube nke ọgwụgwọ nsọ ugbu a. Imeela onye nwe, maka ama na ịzala anyị ekpere. Anyị arịọ nke a n'aha Jizọs. Amen. Onye nwe anyị azawo n'aha Jizọs. Nwale onwe gị ugbu a, ị ga-ahụta na ọlụ ebube nke ọgwụgwọ nsọ, nnapụta na iche isi adịwo n'ebe ahụ ugbu a. Ana m ekele gị n'otu isi nọnyere na agba GCK kwa ụbọchị nke taa, nke nna anyị ukwu Kumuyi na-akwado. Ama m na nke a nke ga-emetụta gị aka ebe ọ dị ukwuu. Biko sonyere anyị na gckhq.org. Enwere ọtụtụ ihe nke ị ga-erite n'uru ọ bụrụ na ị ga-esonye anyị. Biko anyị chọkwara ka ị kesaa ihe onyonyo a nye ndị enyi gị, sonyekwara anyị kwa ụbọchị. Ọ ga obiọma ga-akpa anyị ma ọ bụrụ na ị ga na-esonyere anyị. Biko na-esonyere anyị. Imeela.